Igbo kele m ndị Igbo ibe m ụbọchị ma arụ unu mma. Ndị Igbo ibe m unu laa anya unu ga-ahụ ebe onye nwe imo nọ. Anọ m na Zion ground. Otu enwe information ndị ewetara onye nwe imo. Na enwe somebody bịara bịa gba ala this place. Ndị obodo rebara ala here n'ọnụ 6 million nọ na nsogbu. Nsi from day one ebidere mebe ihe ala Zion onye nwe imo na-eti mkpu na-etishi ike. So everybody should be careful na ihe gbasara ala no opposite Zion and ihe gbasara this place. Maka na Zion nwe ebe a niile with government. For so many people anụ aha ya nwa ma eji ekpere ikpe every day here. Every day here inbox m juru eju. Any ala ọbụla na hụrụ nọ along this side ihe awala ebuka and ala government. Ị hapụ ime mistake ga-akwụrụ ego kwụnye mmadụ asị gị bịa goro ala here 1.5. Ị ga-aba na nsogbu. Ị ga-aba n'ezigbo nsogbu mana ka na across the road ị ga-aba na nsogbu, so ị ga-adị very careful. Na ịbara na community ibe Igbo ala, you have to be very careful. In fact, enwezighị ala nọ along this road. Ichi zụta ala this place, ị ga-aba ị ga-aba inside along this road ma aka ịkpa ma aka nri ala gọọmenti and ala ebuka. So onye ọbụla na-eso onye nwe imo share ya video gwachi ụmụnne unu. Onye nwe a lot of people na-echi Lagos Asaba abịa ịbịarụ ha la tụọra gị aka no nwa ala this place camera no nwa ala no here onye enweghị ya ma ya na mpa m jedere na mma anara gị ego n'elu gị baa one chance echi gị bebeze na egwu ole gị wayo. Ị ga-adị very careful because nwaanyị anyị ji eme ihe awụ na enweghị ga enwere ndị ọma na-enwe ndị ọjọọ. Ị ga-adị very careful. Ala ọbụla na along this road emegbuola m video na-emegharịkwa ya. Ị ga-adị very careful. Ị hafụ ibe mmakwara ebe ị ga-ahụ ala ime ị ga-apụrịrị from this major express road banye either 2 minutes drive or a minute drive, but enweghị ala ị ga-enweta along this road. Enweghị everyday naanị ekpe ikpe ndị eji ihe anara ego, so ị ga-adị careful. Asịkwa onye na-eso onye nwe imo chọọ ịgbata ala na Zion, ị ga-adị careful. That's why ndị akụrụ ụlọ ji nwee steeti nke ha na-anụ ha along the road people zụga ala. Eziokwu na first 1 and first 2 ha agwụla, but ị ga-adị careful ka hapụ iji this place gwuo gị wayo or this other side. Ihe niile unu hụrụ here awala gọọmenti ụbọchị makwara unu mma gwa location isha watch onye nwe imo. Echefula na ụmụ onye nke aka na 6 million here aka na-ekpe ikpe ya, and ama m na onye ahụ abaala na it's alright. Biko dị careful, send their video. Ichi ịgba ala here jụọ ajụjụ ọfụma. Ihe ọbụla gwara gị no along this road dị careful. Always ị ga-aba one chance. God bless you all. Igbo kele m ndị Igbo m ụbọchị ma ọnụ mma. Ndị Igbo m onye nwe imo na-eme video na City of Owerri. Today will 1st of August 2024. Now exactly 12:30. Now afternoon 12:30. Now 1st of August 2024. Why am the chief made this video now? I want to learn a lot of people. Even my own parents I bought them today. I know now Babu send them mother n'ihu Concord Hotel. Then I can see Megan over today. See no, I got I made this video. I can't deny so new. Even at a time like this, fake news on a day. As you open yesterday, neighbors from over yesterday. Can't go with you. When you're blind over the buggy joke. On 31st of July 2024 n'abalị egbe na Owerri. But the 1st of August ụmụnne m asị nke unu were anya unu hụ a lot of people shi emefu ndị nna anyị na ndị nna na nna anyị obi na village. Yes, unu nwoke shi emefu ndị nna anyị na ndị nna anyị nọ na village ma ndị nke na-anọ na Nigeria obi. Agbagbola mmadụ ole n'ihu Shoprite, agbagbola mmadụ ole na Concord Junction. Ya na ọ na-enye gị report na ya acha pure lie. Today will 1st of August. I make people about going women ahead in here Concord Junction. Some people with news na Bobble close to Concord.
n'ụzọ niile na blọkụ na ụdị egbe sụgani sị na aga m agwa unu na ọwa ashị is a life from pit of hell. Why m ga-eme this video maka ụmụnne anyị ndị na-ebu fake information na-eje. Enwere some of our parents ndị nwere BP, ndị nwere ọbara mgbali elu, ụmụ akụkọ ha nụ onwe ka o si adị ha. Nga awụ Concord Junction ka onye nọ na ihe na awụ Concord Junction ya ntọnụ tana gị hụ Concord Hotel. Eziokwu na everywhere dị dry ka nke wụ eziokwu na everywhere dị dry na moto dị mkpụrụ ole na ole. Otu enweghị onye agbagburu, enwekwana onye nụrụ ụdị egbe taa awụ 1st of August. Yes, why onye ji eme this video na anọ m mpamusi akwa m nụga ha emegene anụkwa another person akpọ m akwa m nụga ha emegene si no na aga m eme this video maka for na anọ m around. Why you ga-eji na-eso page onye nwe imo na mma enye gị life information ka o si dị gị hapụ ịnọ ndị na-achọ followers, ndị na-achọ asịkwa ya asị ya nọ na social media wara ashị jide ndị mmadụ n'ọrụ. Agwa gị na ihu Concord na-agbagburu mmadụ ole ụzọ aga ihe ka a na-asụ egbe everywhere. Look at Owerri. This is me. Onye ọbụla ma ọwụrụ ọfụma ga-ama me. Havana Slim maka anyị nọ na very close to everyday supermarket. Unu ji anya unu ahụ ya. Eziokwu n'ụzọ dị dry. But enweghị onye agbagburu, enweghị nga egbe sụga na Owerri today. Biko unu na-ebu fake information na-eje ma anyị na-enwe ndị nne na nna anyị ndị nwere ọbara mgbali elu na any little thing can kill them. So biko unu na-ebu information na-eje dị careful with the information unu na-enye because mpamụ na nga ọma na enwe ụmụ ya nọ n'Owerri ọ chịrịla obi n'aka. Ewu si no na aga m eme this video ochi ndị na-eso onye nwe imo. Yeah, eziokwu everywhere dị dry na eziokwu ka ha na-ekwuchari ọnụ. Everywhere dị dry na anọ sit at home. Yes, anọ sit at home na eziokwu everywhere dị dry. Otu enweghị onye agbagburu, enweghị onye nụrụ ụdị egbe taa. This is Rento. Enweghị onye nụrụ ụdị egbe today. This is 24 today is the 1st of August. Taa 1st of August ya ọnwa amụrụ onye nwe imo. 1st of August ezigbo ọnwa. So biko ọ bụrụ na ị na-eso onye nwe imo tufu gị vụrụ ụmụ ha emega na southeast jebe ịga ịkọ ọwa ịga ikwu dị sure nye anyị proof. Apụtala gị hụ na ọ na ime kitchen gị record a voice message send ya ndị mmadụ agbagbuola mmadụ atọ emeela nke a. Ọ na-eme ụjọ na-atụ ndị nne na nna anyị, ụmụ ha ndị pụrụ ije ha chịrị obi n'aka. Yeah, everywhere the dry in eziokwu, no doubt about that. No sit at home ka anọ. But enweghị egbe anụrụ n'elu today, enweghị onye agbagburu. So ndị abụ fake news na-eji gbagbo mmadụ na Concord roundabout this that is a fake news. So biko ọ bụrụ na anyị na-eso onye nwe imo nweta video a, ị nwere right ishare this video. Ị nwere right ishare ya ka anyị kwụsị na ị na-enye people fake information. Anyị kwụsị na ị na-enye people fake information. Because I'm one of my mother let Boroni. Only a queen over now, only can a many. This is Concord Hotel. This is Concord Hotel. When I belong over at my Concord Hotel. Now Concord Hotel. And when anybody about this side. And the hotel over in Ishi did come today. Oh yesterday I can't know there when Nemo State nowhere. Yes, only now but on 31st of July, only have Purejo. But today 1st of August. Even some many here today. Some many. You couldn't sit at home. So because to forgive fake news with Jebe, money may beg record about fake news. They sure in a record. They very, very sure in a record. They my first station everywhere about watching a joke. Yeah, this is a Goshen police station. Mechi. Aside that a gas magazine. Yeah, because people are observing sit at home. But why maybe video I want a lot of people do more in Wim. As an Abba Bruma Rolani who conquered today. Ashi.
unu emezila ihe ndị nna na nna ị ga-eji na-achịrị obi n'aka. Gọvanọ anyị amakwa mgbe ndị rụrụ ụzọ na-echedakwa New Owerri, ụzọ New Owerri niile agwụchakwala ọkwa n'ime ụlọ ka m lakpuru ihe a. Gọvanọ biko ndị rụrụ ụzọ si ha cheta New Owerri otule ya ụzọ New Owerri sikwuru echi. So biko ụmụnne m, ọ bụrụ na ị nweta vidio a, tinye aka share ya vidio a, tinye aka biko share ya maka ụjọ adịla some of our parents nọ n'ụlọ na-asa egbuola egbu n'Owerri. Biko enweghị ihe dị like that. Enweghị onye egburu today n'Owerri. Enweghị onye egburu today n'Owerri. Enweghịkwa ihe dị otu ahụ. Ka m tinyekwa unu Ishi Port Harcourt Road, ụzọ echi agbapụ Port Harcourt Road ka unu hụ ka o si dị. Maka ụmụnne anyị wụ ndị Imo steeti nụga ihe anọ in diaspora, nna anụ ihe niile a na-ekwu ọ na-agbawa obi. Ọtụtụ people eburu news bịaba na social media eji gbuo mmadụ na Concord roundabout nka ọ washi. This Zero Square ka m na-agbafe na the truth na-anọ sit at home n'eziokwu. Everywhere they try, but enweghị anybody ga-asị na agbara egbe today ọ na-egburu mmadụ today. The only thing na people are observing sit at home. Enweghị anybody egburu. Enweghị anybody egburu, ma ndị si egburu mmadụ 3 na Shoprite gbuo na Concord Hotel. Ọ nnukwu ashị ka ọ nnukwu ashị. Taa sit at home, bọọsụ ji nwayọọ na-agba. Ndị private nwekwara ndị business ha na-ejere onwe ha jikwa nwayọọ na-aga. So why m ji eme this video biko, ọ bụrụ na ị nweta vidio why location is watch onye nwe imo. Everywhere they try n'eziokwu. Everywhere they try. Even some of the big supermarkets emepe today. Ọ bụrụ na ị mara ọwụrụ ọfụma ha priceless. For ndị na-achị pụtaba igo ihe na priceless, everywhere they lock. Yes, everywhere they lock. Most of the supermarkets meshisiri emeshi. Yes, this is Port Harcourt Road. Ị nọrọ nga na ị na-ahụ control. Ị nọdụ here, ị na-ahụ control. Ị nọrọ here na ị na-ahụ control. This is ị nọrọ here na ihe ilega anya na control. Why onye ji ya Port Harcourt Road, this straight road na jere Port Harcourt. Ka control ebe afọ unu nọ na ntọ nọ na ga-ehụ ụzọ jere straight to Port Harcourt. So biko ụmụnne m, unu anọkwala na etinyeju ndị nne na nna anyị ụjọ. Egbuola mmadụ 3, egbuola mmadụ 4. This is Port Harcourt Road, ka fuel station. Yes, emechisiri emechi, not doubt about that. Nke a ụzọ eji eje World Bank, egbu ụta na ya World Bank. Biko ụmụnne m, ọ bụrụ na ị nweta vidio tinye aka share ya tupu mmadụ agwa gị na egbuola mmadụ 35 na Ishi. Si ya biko ya ga-eme vidio ka ịhụ n'anya. Taa 1st of August, anọ sit at home n'Imo steeti. Enwe onye nọ n'ụda egbe, enweghị onye egburu. Biko ụmụnne anyị ndị na-abroad, ndị chi obi n'aka si na egbuola 3 na Concord Hotel. Ndị nọ n'ụlọ mara ihe a zụrụ n'ahịa. Biko ndị na-eke afọ n'ụdị ihe na-ekwu. Ụbọchị mara unu mma.